malumo mupo nyoma to chukwu na manwezi Ohamadike na lumuonu anyị si n'ebe ịnọkị nọdị mmanụ akwalili elu mmụọnụ ndị ba mefu na ngwugwele elu ụmụ Ohamadike unu akwazina na nna unu na kwuru Chukwu ọnwụ onye fụrụ ọnwụ anya onye ji elube Chukwu onye fụrụ Chukwu anya mmadụ mara ụbọchị ụlọ isi buga naanị gelinu onye dị mma ka ọnwụ na-egbunu ọjị dị mma ka ụtụ na-adịnụ mmadụ mara ụbọchị ụlọ ebe onye ji bi ụwa gosi ananụ Chief Bernard emefu nọ na gulugo Chukwu ọnwa mara onye ọfụfụ ọnwụ gburu na gulugo Jim ugwu nwanne Igbo madika na bagonu Ohamadike ndị Ibadan onye ọma na bagonu ebe ịnọkị nọdị mmanụ ọgaranya dị iche iche orishirishi ụmụ yi na-achọ inu obele nwa lọlọ nwamba onye ọma na kwuru Chukwu ụmụ jisi ike mesịa ụmụ jisi bye inu ọnwụ yi na-ewute anyị anyị ji egwu a wee na-akwanụ late Chief Bernard Amefuna Jim Ugo nwanne Igbo madike Ohamadike of Ibadan ọgaranya dị iche iche orishirishi obele nwa lọlọ nwamba Patron Ezinivite Union Anabagodo Patron Ifite Improvement Union Ibadan First Eagle Chairman and Patron Electrical Electronics Trading and Development Association na Ibadan onye ọma na ọlụ Chukwu zitere n'ụwa ka elu wee nabanụ anyị si nọdụ mmanụ maka na ọnwa ya akwa nna ma
nwunye yi na-achọ inu ebe ka ya ga-ejebezienu n'ezigbo odozi agwa Igbo Mrs. Patient Amefuna lọlọ ọzọ ọ dịlị dị mma ọ dịlị nwunye ya nụ Jakel dị ụkọ Nneọma dịbenu nne ọra ka ọ dị ọbịa n'uju akụ nwanyị ọmanụ osodi Eliakụ biko bicha anya mmiri akwa na ọbụkenu si adị onye ọma bitanya mmiri akwa dị ọkpala ọgaranya dị iche iche afọ nwe lote nna dịbelenu n'ọbụkeru si adị ulu nwanne nna nyelugo gaba n'irunu onye ọma tochukwu ekene yinu Chibuike Amefuna afọ nwe lote nna ulu nwanne ọngị bụ nna ya n'ugo obele nwa n'ebe agụ mbọ onye ọma bicha anya mmiri akwa kedu na obele nwa ọgaranya dị iche iche ka ọ bịa ọ na-ebe n'akwa nne ya yari awa na mkpụrụ chukwu elu si adịnụ akụ dị na nwa ọkwụrụ ọkalịsịa onye ọma tochukwu ekene yinu biko vitanya mmiri akwa na ọ bụ nwa ya gwa nna ahụ Chikeluba Amefuna dịbelenu obele nwa ọgaranya dị iche iche akụ dị na nwa ọyị bụ ọkwụrụ ọkalịsịa Founder and Executive Director Need Foundation Nigeria Charity Organization ọkwụnnenyelu ụmụ ogbenye aka na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka unu nọkwazi ebe dị iche iche ọya balụnụ ọbanaka na-akwụ rice n'ugwu Awụsa bịa n'ọnwụ melanyecha onye mmechi Amefuna onye ọmadeni CEO and Managing Director Benokiariko Nigeria Limited nwanne ya nyelu ugo nwanne akụ dị na nwa Ọhamadike ndị Igbo anabagonu Chief Bernard Amefuna kọdị ọnwụ melanyecha orishirishi anagonu ọgaranya dị n'iche n'iche mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na mbụ ọ dị Igbo ọbụlụ feki
ọ dị Igbo ọbụla kantafit mụ bụ gbana osimiri nkwa ada ije mọ na-abatago ada ọgaranya dị iche iche onye ọma biko dibenu n'ọbụkenu si adịnụ Dr. Uchechukwu emefu na nwanyị ọma agwọ basibie ọnwụ mere anyị ncha Dr. Uchechukwu emefu na agwọ basi ada ọgaranya dị iche iche ada nwalicha ịnọkwa ya ọzọ Igbo ndụ abatagonu ọgọbụchi onye Tochukwu Otiji ọzọ Igbo ndụ onye ọma na nke lụrụ n'ụwa fụrụ ya n'anya anyị si na ị na-eme ọfụma mmadụ amara ụbọchị ụla kedu maka amụrụ onye na-ego Ifeanyi Amefuna CEO and Executive Director Shower Waters PLC anyị ekenezia Chijioke Amefuna akụ nwata Ezinifite onye ọma biko bilinu Chijioke Amefuna akụ nwata Ezinifite Bobby onye ọma na anyị nwanyama na Spain ịnọkwa ya anyị ekenezianụ Dr. Ike Amefuna Igbochi na nwata ọgaranya dị iche iche na alụmọnụ Chukwudi Amefuna onye ọma biko dibenu ọnwụ mere anyị njanụ demu na-ekele unu ma na-egwu aka iji akwa late Chief Bernard Amefuna Igbo madike ọha madike ndị Igbo ọgaranya dị iche iche ọnwa m onye nwere ego ọnwa m onye mụrụ nwa ọnwa mmadụ